na-echiri ajọ ala n'ọzọ. Ọkafụ ole mmadụ ole ajụjụ nke adịlatụ. Agara m Gabon mgbe m nọ 15 years. Agara m Gabon mgbe m nọ 15 years. Anaghị m anụ ufere ejighị m anụ bekee. Ihe ndị eji anụ oge Igbo gị ndị eji egwu egwu. Elele m na Gabon mahụ ndị Gabon ndị lazụrụ onwe ha. Ụfọdụ na-azụ ụfọdụ na-ekwu a na-ama anụ ya na ara nna ihe m nọrọ akpa mkpa ma ịga mụtụrụ akpa o ịga mara akpa. Agara m Gabon mgbe m nọ 15 years. Prince onye bụ Jago o jiri ntị akụrie nne ọwa akụrie nne onye nkọlọ ezi ide ọbụide eze gburugburu ndụka ka ibe agwara nkesa anam anụ fere ji eji ime anụ bekee ihe m nọ akpa mkpa ọdún lásán ọdún lè gbà láyé máa ń lóyún àná láti iye ń nọ̀rọ̀ bá ń bá ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ yìí ẹ̀ka mọ̀tò láti ẹgbẹ́ ẹ̀ka mọ̀tò lábá ẹ̀ka lábá. Elebi ije ebe ebiela aga efugbule ya afọ ịchọrọ efu na ọ bụrụ m ya efu ahụ nwanyị ọma dị mma ka mepere bọs eze n'oge nwa mara mma ịmasị iruchara nne ịmasị iruru nne iwu ụlọaja iwu jeko iwu ụlọ nne ma iwu dunuga iwu ụlọ ala ịnọ na saịdị nwanyị ọma m ndị nwanyị ịgbakada mma amadị ịmaka niile mara mma abịala obi mma abịala ukwu mma abịala okwu abịala iwu mma abịala obi mma abịala ukwu mma abịala ala mma abịala ukwu mma. Nwanyị ọma mara mma ijere nwanyị na mma nwanyị ọma mana ozugbo ịbalụ n'ala ọgbọ echejie ndị ewu egwu abịa ikuku egwu abịa krizi egwu abịa mma egwu abịa ọyọrịma egwu abịa ọgụgụ egwu abịa ogwurugwuru egwu abịa ijere ọnwụ Chineke ji aka ya aka ego ezi igolide ebe o ziri ezi ya nke ndị nọrịla akụkụ tupu ozi nkere ndị nọrịla akụkụ agbanye Chineke ekere gị nwa ụmụ nwaanyị ịmasị ewu fụkwa n'ọrịa ime ọma mere anyị ewere ihe mee karị onye ọbụla eri uche afọ ịdọrọ nwanyị mama asa nwana mma elewe jọrọ nwanyị ọmụmụ nwanyị ọmụmụ mma elewe ukwe elu enwere ukwu ha na-ahụ n'elu ụwa egbuoli elu o nwere ukwu ndị ala ahụ egbuoli elu o nwere ukwu ndị ala ahụ egbuoli agụga
ihe m nọrọ akpa ịga motiri akpa ịga mara akpa uche nna ọkụkọ elu nga bọọlụ m nọ 15 years rie brọya elu nga bọọlụ m nọ 15 years eji m anụ bekee eji m anụ freji ihe ndị ga-anụ oge igbo ndị agụgo enwere m na ga-abọọlụ mahụ ndị ga-abọọlụ ndị na-asụrụ onwe ha bụrụ na-asụ ụfọdụ na-ekwu ada m anụ ya na-asụ ya na ihe m nọ hapụ mgbu chọleti ebe nwanyị mmadụ mma chọleti ebe nwanyị mmadụ chairman ịgara nọ na mba mba lekere ahụ mebiri osi igwe aha meziri osi igwe aha meziri osi igwe aha meziri osi igwe Imagine, which everything, I'm very worse. As you are even, I'm very worse. What you more get? Which everything, which I'm not the problem. I get a gun and knock 50 years.
ọnụ ya anya n'ọkụ ya. Chineke Jesus Christ onye nwa onye nwa ma ndị na-eri ọnụ ya anya n'ọkụ ya. Olee egwu n'uche ya nke ọkụ ọgwụ anyị. Ada nne kemo igwe ologbo ara nwụrụ n'obi anaghị ezigbo gbamberembere. N'akụkụ ya gbara m egwu gbamberembere. N'afọlukwu ya gbara m egwu gbamberembere. Ka nnukwu igwe ọmụwa wakọwa mama gbamberembere. Ewuke m egwu n'ukwu ya gbara m egwu gbamberembere. Nwunye onye n'ukwu ya gbara m egwu gbamberembere. Ụlọ adịghịla ya n'ukwu ya gbara m egwu gbamberembere. Ile agba egwu na-ekwenye ọkara okwule gbamberembere. Ile agba egwu na-ekwenye okwule gbamberembere. Ile agba egwu na-ekwenye ọkara okwule gbamberembere.